Igbo Igbo, onumankene emenu. 3 days ago, the Obi of Onitsha celebrated his 85th birthday. And Governor Soludo did not recognize or send a birthday message to the 001 of traditional rulers in Ali Igbo. Everyone was expecting Governor Soludo to at least publicly wish the Obi of Onitsha a happy birthday, but he didn't. Do you know that it was Governor Alex Otti that flew the Obi of Onitsha from Onitsha to Abia State to celebrate him? It was Alex Otti that hosted a birthday party in Abia State in honor of the Obi of Onitsha. Chineke na gozie Governor Alex Otti. Governor Alex Otti feature ndị Igbo ihere n'anya. Do you know who is the Obi of Onitsha? A world-renowned king, a world-renowned leader, an educated leader, a revered leader. Chineke. Governor Soludo gbachie ya nkịtị. Hey! Nke a bụkwa alụ. Ọ bụrụgodu na o nwere ihe na-ese, i kwesịghị ime ka the public mata na o nwere ife na-ese. I kwesịghị ime ka the public mata na o nwere ife na-ese. Igbo si na nye okenye ugwu ruru ya anụ. The Obi of Onitsha is nobody's mate. Accord respect where it is due. Chineke na gozie Governor Alex Otti. Chineke na gozie ya. O ezigbo nwa afọ Igbo ka ọ bụ. Yes.